Nwunye aka na-achị Anambra State bụ Odoziakụ Nonye Soludo akpọkuola ndị nju mmiri chụpụrụ n'ụlọ bụ ndị na-ezere mmiri ugbu a n'ogige nlekọta dị iche iche nwere na Anambra State ka ha jigidesi olileanya ike ghara ikwe ka ọnọdụ a ha nọ n'ime ya taa isi ha. Odoziakụ Soludo nyere ha ndụmọdụ a mgbe ọ chọjere narị ndị mmadụ bụ ndị na-ezere mmiri na Unity Hall Umueri Council Anambra East. Dan Ezigwe bụ onye wetara akụkọ ịga n'ugbu a. Ka ọ na-agwa ndị ahụ iji wakporo okwu ntị mgbe ọ garichara nerecha ebe dị iche iche n'ebe ahụ ha na-anọ, ka Oriakụ Soludo nọrọ wee kọwaa na ya ghọtara otu ọnọdụ ha si wee dị ugbu a ma yọọ ha ka akaba ahụ jidesie obi ike. Ọ nọkwara wee gwa ha na ya ga-anọ oge ọbụla ewetara ha enyemaka pụrụ iche ma kọwakwa na gọọmenti na-agba mbọ ịhụ na ọnọdụ ha bụ nke gara ọhụma. Ọ nọkwara wee kọwaa mkpa ọ dị ka ụmụ nwaanyị dị ime, ndị na-enye nwa ha ara, ụmụaka nakwa ndị kagoro nka bụrụ ndị ga na-ararụ na okpuru akwa eji ekpuchi anwụnta iji wee hụ na egbochiri ọya ịba nke anwụnta na-ebute. Ọ nọkwara wee too ndị nọ na-enye aka dị iche iche na ya bụ ebe nke gụnyere ụlọ ọrụ mba ụwa World Health Organization nakwa ministri na-ahụ maka ahụike na Anambra Steeti ma gwa ha ka ahụ na a na-enebanye anya pụrụ iche gbasara adịmọcha na-etinyekwa ya na mmiri gbasara ọnọdụ ahụike ndị ahụ n'ebe ahụ otu o kwesịrị. N'akụ nke ya ka kọmishọna ahụ maka ahụike Dr. Afam Obidike nọrọ wee kọwaa na ọbịbịa nwunye aka na-achị steeti a bụ nke kpalitegoro mmụọ ndị ahụ n'ebe ahụ n'ihi na ọ bịara ma nye ha nkasi obi nakwa ihe a ga-eji wee na-enweta ndụ anya. Dr. Obidike nọrọ wee kọwaa na gọọmenti steeti a na-agba mbọ otu o kwesịrị ịhụ na enyere ezi nchekwa ma nekọtakwa ndị ahụ n'ebe ahụ anya site na iwetara ha nri nakwa inye ha ezi ọnọdụ ahụike otu o kwesịrị. Nwunye aka na-achị steeti a bụ ihe nri dị iche iche nakwa ihe eji enete ahụike anya, ebe ọ nọkwara wee nye ụmụ nwaanyị dị ime ngwongwo dị iche iche ha ga-eji wee na-elekọta adịmọcha ha anya na ya bụ ụlọ.